Ndị be anyị ekene m unu, ya gaziri gị onye ma na-ege m ntị n'ọnụ n'ụbọchị nke tata. Biko ihe a gbasalụ vidio nwanne anyị nwoke bụ Okwuluola mere mbọsị a, mana ịmago ndị mmadụ ga-ekwuche his or own opinion, so Jpac wee sị ka o kwuo ihe ya wabụ n'obi gbasara ya bụ ihe na some of our people are ungrateful when it comes to that aspect. Ịghọta, so ka mma that na ige ya ntị n'ọnụ ka ọ gwa unu ihe his own opinion. So you can watch and video. Echefukwana ka subscribe or comment, share, click your like button, notification, because all know ya kiwiki na making kiwiki na amamba email updates and other videos so that you watch and share your own opinion. Any video. To whom much is given, much is expected. Flavor na respect here. I love Flavor Chinedu Okoli so much. Enyi nwoke bụ Fino, I love him so much. Ezege ụmụ oge ọkụrụ Chineke na-emego kwa nwa ogbenye ezege anyị Igbo nwụrụ ọkụ. Anyị niile na-epush. Ihe anyị na-ayọ Flavor na Fino bụ why unu ada enyere ụmụ anyị aka. Ọsụ unu na-abụ ga-abụ superstars enwe n'ala Igbo. Ofu obere nwa Yoruba ga-akpọ show. Tiwa Savage, Wizkid, ha niile eburu show a n'isi ọ bụrụ banga. Jerik ga-eme show n'Enugu na weekend a. Kola Boy emego unu niile nọ na Lagos. Flavor ịma na Kola Boy amakwu ụgwọ. Ịma na Kola Boy abanye ụgwọ 40 million. Flavor ịma na irigote na stage ebe Kola Boy na-eme show. Kola Boy abụrụ global brand. Ijele Africa ka ife na-eme. Ogwesi na onye Ezebe na Alukwu si gị bịa Enugu. Ị bịa Enugu, ị na-abụ onye Ezebe na Alukwu Commander 1 n'Oringo. Opikiro, isi onye eze nke na-eme. Onye eze si gị bịaba Abuja, na ọ bụrụ na ị bịa Abuja o mee gị ife niile. Flavor chetakwa egwu gị tobi ihe, man, it's not a day job. Flavor kọrọ akụkọ ụwa ka o si jee China. O were ọsọ si Gwanjo gbaje ha njo. Ogwara nwanne nwoke ikwuchaghị okwu ihe ekwu okwu ikwuru amaka bezon ga na onye akpalitere ya akpalite ibe, mana Ogwara biko ewe n'iwe ịma na condition dị ife na-eme edeji ebe nwee. Ịghọtara, ife ji eme edeji ebe wee nwee na Igbo big artists ada akpalite younger ones. Others will not blame them. Yes, others he get blame chakwa ndị bugoro ebu na big artists n'ala Igbo na help people. Onye nke try go help ọ bụ ka esi Limpopo kpọpụtara igwe kredo go help gịnị ka emere ọgwụ drag gidere ka esi drag gide royalties nasro o nwere onye bụ big artist ga-abụ fụcha aka ka ihe a na-eme pull him down syndrome. Ọ fụcha ihe mere onye nke a ka o mekwa gịnị ka o mekwa o maa like ihe ọ gwadisama in the mood of help ndị Igbo ọ ga help young talented artist. Ọ onye ka ha be ji wee tụtụrụ Flavor wee drag gide o nwere onye ga-abụ like gide ọchọ kpọgote small people. Ihe a na-akọta 2025 operation cry your own cry, make I cry my own cry. Operation gịnị? Face your family, face yourself. O nwere onye ga-abụ tagide afọ tachacha afọ. Ọ bịasị go help onye ọ ya bụ help onye ahụ atụtụrụ ya line n'iyi tụtụrụ ya drag ya to the mud. Onweghị onye ga-agba ọfụcha ihe akpị mere Flavor ka o si wee drag ya na ọ na-eje Amerịka eme ayamba onwe Fino ga-asị onye agaghị abụ oje kpọpụta artist tomorrow onye abụ ya tụtụrụ ya bịa drag to the mud. Ka esi kpọpụtara ka ọ kpọpụta Ojazi because na onye na-ama na-eji emu kredo. Gịnị ka o mere? Ọgwa tụtụrụ ka esi drag gide ka esi enwezighị value nwa obere ife ka esi eluzucha value ya ihe ọ tabara afụ mgbe ka esi bụ ka esi wuti ka esi fresh maka mgbe ka esi tabara afụ n'egwu ka mgbimgbi nwa 23 years ya achọ ka ọ bịa dọtue ọ dị ka Flavor agbafụcha iri na ahụ sị oke nakwa nke obere nke ka esi mere eme ka a chọrọ ịdrag ya. Nna adịmebele mụzi onye ọbụla dịgotere na-achọghị help mmadụ. Cry your own cry, make everybody cry their own cry. Day your day. Yes, it is quite true that na onye buo ya kpọrịta ndị ọzọ. How many times have you seen Yoruba artists
ka ha na-adrag their brother. Yoruba artists ha na-adrag their brother. Okwuluola, let me just put this one through to you. AY be Yoruba artists, right? And no they make show. O make show on the Yoruba onye ọbụla emegini ha ga London. Agodai bụ a Warri guy with I go save and the Godons ọkwa ndị Warri ọkwa achọrọ ime show ha kpọọ ndị be ha ndị Bini ha ga London mee show ọbụrụ na Africa si mee appreciate onye pụta na Facebook ọpụta mee appreciate if ka si eso ha na ndị ara like ịza boy savụọ mmadụ ndị Yoruba na ndị Bini na ndị Warri ha na like ịgba boy gbaruo n'isi ha na-agba boy gbaruo boy n'isi savụọ mmadụ savụruo n'isi. Now show nke onye mere eme, let me put you through. Show nke Ogbuefi Agotalk mere na Nnewi ọgwa dragịrị Ogbuefi kparịbe iwe tim na show were tim na show iwe tim na show were ọgwasịbụ ọnwara ọzọ ka ọgbakọta people oge aka ha tụrụ ndị be anyị nwere problem of pulling down syndrome. Okwuluola nke ikwuru mara mma mana ewechaha mee oha ewechaha mee anode yeah iga all those people for the do you know my ha agabigara through ife agabigara through onye meka ịkpọlite ntụ a ọ tụtụrụ gị ozugbo tụtụrụ gị drag to the mall gị nwabụ Okwuluola akwa onye mere ka ihe pụọ na London ọkwa nya batara tụtụrụ gị dọọ gị ka ata gị director dobie gị bụ ọ bụ na okwukwe gị esighị ike bana aka echefugo gị na social media ndị be anyị oke ọkwa Sunday Igboho nke Yoruba land ọkwa ihe a nna ndị na-azọ ka ọ na-azọ akpụrụ ya na Kotonu kpụrata na Nigeria from there erelease ihe ọ na-agarịrị onwe na-eje Germany na-eje afọ ụmụ ya na-afụ family na-akpacha ime ihe na Yoruba land nke na-akpọ Sunday Igboho ọ bụrụ stakeholder ọkwa the same thing ka nna ndị Kanu na-ekwu maka nwere onwe Igbo ọkwa ndị Igbo tụtụrụ kwa nyewa pull way down o ruo echi nna ndị Kanu pụta tomorrow si na ọha ekwusi maka Biafra ka o face family nobody will blame him because na ọ bara ikwuru maka ndị Igbo our politicians tụtụrụ pitọba akpa na wesị na ọ ga-anọ n'ime nga ọ ga-anọ na detention so onye tagide afụfụ wee rise ya up let the person remain where he is or her nya remain ebe ọ nọ onwere ya na-epulu down sorry onwere ya na-adagote onye tagide afụ ya je onye ọbụla jimọrọ ihe ibe emere ya ji eme I don't dey blame anybody bụ superstar naghị help mmadụ kirikiri ụmụ artist ya na ọ bụgodị ndị blọga ị ga-asị na ka ị bụrụ mmadụ nwere 3,000 followers ka ihe help ya ka ị tag ya ka ime ka page agbagote o ruo ha 20,000 ọ dịghị ka ọ rise ya nọ ọtọ ọnụ against you gbọtọba gị n'ahụ aja Okwuluola ha bụrụ Flavor na Afino na ndị ọzọ ha chi help ha help ha na-achọghị help let them live their life the way they want ndị be anyị kirikiri ndị ọpụtọmenatiz abụ arụ